esi ebumnobi nka na ụzụ ebe niile na ihe niile ga-ejupụtara nka na ụzụ nke ebumnobi gọvanọ Chukwuma Soludo ndị tichas dị puku abụọ n'ọnụọgụ na ndị nlekọta ụlọ akwụkwọ sekọndịrị dị iche iche eritego erere na atụmatụ gọọmenti steeti ya ikesa akụrụngwa laptọp. Gọvanọ Chukwuma Soludo meribere mmemme agba nke mbụ nke ikesa akụrụngwa laptọp na International Convention Center bụ nke dị n'Awka. Ejike Abana pụtara anyị akụkọ gọvanọ si mee ka amata na ọchịchị ya na-agbasi mbọ ike iwugharị ụlọ akwụkwọ ndị nke ahụ gọọmenti nwe ma kpọzie ndị isi ụlọ akwụkwọ ahụ ka ha na-agba mbọ ịfụ na ha na-esonye n'ihe gọọmenti na-eme. Gọvanọ kwere nkwa na ya ga na-enweta nkụzi bụ ịgba n'ebe metụtara ọnọdụ nzikọrịta ozi ọgbara ọhụrụ ma kwue na dịka ọnọdụ akụnụba steeti a na-agbago na ndị isi ụlọ akwụkwọ ndị ọzọ eliteghị elele ga-elitakwa. Gọvanọ kwupụtara na kamgbe ọchịchị ya nyere agụmakwụkwọ n'efu na steeti a na ọnụọgụ ndị na-abazi n'ụlọ akwụkwọ nke gọọmenti agbagogo n'ogo pasentị 20 na-ekwu ya nwere olileanya na ọ ka ya agbagokwu dịka ụbọchị na-aga. Ọ kwere nkwa na ọchịchị ya ga-aga n'ihu na-etinye ọdịmma ndị nkụzi n'ọlụ ma kwuo na ya na-agbasi mbọ ike ịhụ na mmekọrịta gọọmenti na ndị ụlọ akwụkwọ nnwere onwe tinyekwere ndị nọ n'ime ime obodo bụ nke na-amịta ezi mkpụrụ. N'okwu nke ya ka onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na steeti a bụ Ọkammụta Ngozi Chumude kọwara ya bụ mmemme dịka nke dara ụda ma bụrụ nke kacha pụta ihe ma kwuo na ọ bụ ụlọ ọrụ na-ahụ maka agụmakwụkwọ nke steeti a bụ nke kacha elite ulu n'ọchịchị gọvanọ Soludo. N'okwu nke ya ka onye isi Post Primary School Service Commission bụ Ọkammụta Nkechi Ikediugo kọwara gọvanọ Soludo dịka onye bụ ọdịmma ndị isi ụlọ akwụkwọ principals nakwa ụmụ akwụkwọ na ndị nkụzi n'obi ma kwuo na enwetaghị ikike ka ewugharịa ebe ụmụ akwụkwọ na-eje agụ akwụkwọ na nke akpọrọ laboratory n'ọnụ bekee n'ụlọ akwụkwọ dị iche iche na steeti a. Onye isi oche Anambra State Universal Basic Education Board Dọkịta Vera Nwadinobi n'okwu nke ya kọwara ya bụ ihe gọvanọ mere dịka nke bụ ejiamaatụ ma kwuo na ya bụ igwe ọgbara ọhụrụ laptọp n'aha bekee bụ nke gọvanọ butere ga-eme ka ha na-enwe ike na-abanye na ikuku wifi dịka a na-agba mbọ iji wugharịa ụlọ akwụkwọ ndị nke gọọmenti nwee nọ na steeti a.